Ndewonu ụmụnne m na ụmụnna m. Anyị na-ewetara unu akụkọ nke taa. Akụkọ nke taa bụ akụkọ mere n'ezinụlọ Nwaada Ifeọma. Nwaada a kọrọ akụkọ otu nna ya si tufuo oghere ndị o nwere iji mee ka ha baa ụba nke ukwuu. Nna m nwụrụ n'afọ 2021, mana tupu ya anwụọ, o nwere ihe ndị ọ kọrọ anyị. Otu n'ime ihe ndị pụrụ iche m ga-echeta ụbọchị taa nna m kọrọ m akụkọ maka ya bụ ihe mere mgbe nna m si na ọ lụrụ nne m ọhụrụ. Nna m bụ onye maara otu esi ese foto ya na-akpọ taa digital printing. Nna m bụ onye mụtara aka ọrụ a nke ukwuu wee mee ụlọ ọrụ ebe ọ na-arụ ọrụ ziga ya n'Aba n'ihi na ha mepere ebe ọhụrụ n'Aba. Ha wee site nna m n'Aba. Mgbe ha sitere nna m n'Aba, nna m alụọla nwaanyị ọhụrụ. Nna m sị na o nwere otu ezinụlọ bụ ndị agbata obi ha, na ezinụlọ a bụ ndị ngwa. Nna ha nwụrụ, ha wee na-agbagharị otu ha ga-esi lie nna ha, na-agbagharị na-achọ ebe ha ga-eweta ego. Ịnụ ma na mmadụ nwụọ n'ala Igbo, mgbe ụfọdụ ọ na-abụ ihe ọ ga-abụ ezinụlọ a na-ebe akwa. Ha anaghị ebe akwa n'ihi na mmadụ nwụrụ, ha na-ebe akwa n'ihi na ego e ga-eji lie onye nwụrụ na-adịghị. Ọ bụ ihe a mere ezinụlọ a ji na-agbagharị na-achọ ego ha ga-eji lie nna ha. Ezinụlọ a ghọtara na nna m bụ onye ji ego. Ha wee bịakwute nna sị, nna m na mmadụ nwụnahụrụ anyị chọkwara n'ili ya, mana ugbu a anyị chọrọ ire ụlọ anyị a na-akpọ 2-story building. Anyị chọrọ ire ya. Ọkwana ego ole ka ha chọrọ ire ya? Mba, ha chọrọ ire ụlọ a 300 naira, narị naira 3. Nna m bụgo na onye a na-akwụ ụgwọ nke ọma, mana n'ihi na nna m abụghị onye nọ na-eche n'ubi ya ka o wee nwee ụlọ, ka o wee nwee akụ na ụba ka ezuru ya onwe ya, ya na ezinụlọ ya na ụmụ ya. Nna m bụ onye bi ọfụma, na-eriju afọ, na-azụ ụmụ ya, na-azụ ndị ọzọ, ma ụmụnne ya ma ụmụnna ya. Ọ na-abụ abịa n'ezinụlọ anyị mgbe ahụ a ga-eshi ihe shiju ebe niile ripụ. Mgbe ndị a bịara na-asị nna m, maazị, anyị chọrọ ire ụlọ anyị, anyị ga-achọkwanụ ka ịzụọ ụlọ anyị n'ihi na anyị hụrụ na ị bụ onye ji ego. Na m asị ya, mba, ihe abụghị ihe nọ m n'obi ugbu a. Ụnụ ma ihe mere? Nne m bịakwutere nna m si ya, biko zụọ ụlọ. Otu mgbe ahụ ụnụ hụrụ otu kwensushi anwa mmadụ ọnwụnwa. Otu mgbe ahụ ndị a bịakwutere nna m ka nna m zụọ ala a. Ụmụnne nna m ndị nna m tọrọ wee bịa si ya na ya kwụọrọ ha ụgwọ akwụkwọ na mahadum ha. Nne m agwa nna m si ya, biko buru ụzọ gaa zụọ ụlọ ahụ. Ịzụcha ụlọ a, ị nwere ike ịkwụ ụgwọ akwụkwọ a. Gị ma na ị bụ onye a na-akwụ ụgwọ izu abụọ adịghị anya iji kwụọrọ mmadụ ụgwọ akwụkwọ, mana bụ ụzọ zụọ ụlọ a. N'ihi na ịzụ ụlọ a, anyị agaghị abụ ndị a ga-asị na ha bụ ndị tenant, ha bi na nke ndị ọzọ. Mana nna m enweghị ụdịrị uche a. Nne m gwara nna m si ya, ị nwere ike kwụọ ndị a ọkara ego a nke bụ 150. Nna m asị apụgodị ihe ahụ. Nna m agwa nne m, ọ dị ka ị chọghị ka m kwụọrọ ụmụnne m ụgwọ. Ị chọọ ka m mere ụmụnne m ihe n'ahụla. Ezigbo nwaanyị ọbụla na ezinụlọ na-eche otu ezinụlọ ya ga-esi gaa n'ihu, na-echekwa otu ụmụ ya na ụmụ ya ga-esi gaa n'ihu. Mana nna m abụghị onye na-eche n'ihu, ọ bụ onye na-eche ugbu a. Ụnụ mara na ọtụtụ ụmụ nwoke dịkwa otu a. Ha bụ ndị na-enweta ego ugbu a. Ha na-eme ha nwetakwa n'ihi ugbu a, ha erie ya ugbu a. Ha abụghị ndị na-eche n'ihu, na-eche maka echi. Mana nne m gwara nna m sị ya, biko, ọ nwoke na-achọ m ka ị kwụọrọ ụmụnne gị ụgwọ akwụkwọ. Ị nwere ike chere ugbu a, zugo dị n'ihe a, izu ụka abụọ dị n'ihu a ga-akwụ gị ụgwọ, gị were ego kwụọrọ ndị ahụ ụgwọ. Na masị mba, were ego nye ụmụnne ha. Kwa anyị amaghị na ụmụnne ya abụghị ndị na-aga ụlọ akwụkwọ, ha abụghị ndị nọ n'ụlọ akwụkwọ mahadum. Ha ewere ego rifuo ya. Ịma na ndị a mechara nweta ndị ọzọ gara aga zụọ ụlọ ahụ. Ịma ihe ọjọọ mere bụ na nna m bụ onye a chụpụrụ n'ụlọ maka na o nweghị ego ịkwụ ụgwọ. N'ihi na mgbe e ruru na afọ 2013, nna m enweghịzi ọrụ ọ na-arụ n'ihi na ndị a ọ na-arụrụ ọrụ achụọla ya n'ọrụ. Nna m enweghịzi ego ọ ga-eji lekọta onwe ya anya, o nweghịzi ego ọ ga-eji kwụọrọ ụmụ ya ụgwọ akwụkwọ n'ihi na mgbe ahụ ka anyị nwa bịa nọ na mahadum, o nweghịzi ego ọ ga-eji kwụọrọ ya ụgwọ akwụkwọ. Ị ma na nna m bụ onye na-enweghịzi ebe ọ ga-anọ, o nweghịzi ego ọ ga-eji kwụọ ụgwọ ụlọ.
ama m ugboro ole a chụpụrụ anyị n'ụgwọ ụlọ. Ama m ugboro ole nna m gara aga rịọ mmadụ ka anyị busetụ ngwongwo anyị n'ụlọ gị. Ama m ugboro ole nna m gara aga rịọ ndị enyi ya biko ka anyị nọ ịtụrụ gị. Ya ọ bụrụ na nna m awụgo onye na-ahụ ụzọ n'ihu, otu a ka anyị si bụrụ ndị na-enweghị ụlọ ruo taa. Otu a ka anyị si bụrụ ndị na-enweghị ụlọ nke anyị. Mana ọ bụrụ na nna m gere nne m ntị wee zuo ụlọ ahụ ụla, o nwere ike nna m agaghị anwụ ugbu a. N'ihi na ana m echesi ike na otu ihe mere nna m ji nwụọ wụ na o cheela elu chee ala, nweghị ebe ego si na-abịa. Ya ọsị nke a m dị ọ bụ ndụ, nke a ndị abụzi ndụ, nke eme obi ekoropịa ya ọnwụ. Ọ bụrụ na nna m nwere ụlọ a ebe o nwere ndị na-akwụ ya ụgwọ, eche m na nna m gara anwụ ugbu a. Nke a bụ akụkọ a nwaada kọrọ. Nke a wee wute m nke ukwuu. Masị, ọ ga-adị mma ka m bịa kọrọ ụmụnne m na ụmụnna m akụkọ a. O nwere ike ị na-akpata ego ugbu a, ya ọ dịghị ka ego a ga-adịgide. Ma gị na ego a abụghị ihe na-adịgide, mana ị ga-ewere ego a mee ihe ọ ga-abụ ime echi. Ya ga-enwe ihe ọ ga-abụ ihe aghụghọ m. Ị ga-echeta ga-esi ọ bụrụ na ụmụnne m na ụmụnne m, ọ bụrụ na ego na-abata gị n'aka ugbu a, gaa chọọ ebe ị ga-etinye ego a ka ọ mụpụtara gị ego maka ọdịnihu, n'ihi na anaghị ama echi ama. Ọ bụ ebe a ka anyị na-eweta akụkọ a na njedebe. Ọ bụrụ na akụkọ a anyị kọrọ ụbọchị nke taa bụ akụkọ metụtara gị n'obi, anyị ga-achọ ka ị were akụkọ a kesara ya ndị ọzọ, share ya ndị ọzọ, klikie like button, klikie share button, klikie subscribe button ka ndị ọzọ nwee ike nụ akụkọ a, ka ha nwee ike ghara ịbụ ndị ga-emekwa ihe ahụma nna m mere. Ndewo.